Igbo ndị ọma, ekene m unu. Kedu ka unu mere? Tata onye nkụzi Igbo chọrọ ịkụzi maka eju maọbụ ejula. Ihe ọ pụtara wụ ụfọdụ ndị Igbo na-akpụ ya eju, ụfọdụ ndị Igbo na-akpụ ya ejula. Nke ọbụla ọ bụ eju. Otu ihe ka anyị na-ekọ maka ya. Achọrọ m ịkọwara unu oge eju, mgbe ọ na-adị ụbara na mgbe na-aga ahụkọm ya. Eju achọghị ahụ mkpomọkụ. Ahụ mkpomọkụ na-egbu ha. Ahụ mkpomọkụ na-adị ha mma. Ya eruo oge ọkọchị, eju ala, ha ekpu isi gaa zoo ka ha nwee ike ịdị ndụ ruo mgbe udu mmiri pụtara. Mgbe ahụ ha ga-azụ ihe dịka ebe ukwu abịrịka, ukwu ogede, ukwu unene, maọbụ ukwu ede, maọbụ osisi egbudara egbuda na-ere. Ebe a ka a na-aga zokpọcha, maka ebe ahụ niile gịla nwekpuru mmiri. Mgbe ahụ na-awụkarị oge ọnwa 11 maọbụ 12, maọbụ ọnwa nke mbụ, maọbụ ọnwa nke abụọ, maọbụ ọnwa nke atọ. Mgbe ahụ wụ mgbe ewu oge ọkọchị. Mgbe ọnwa nke atọ bịara gwụma, udu mmiri apụta, mmiri ebido ezome. Mmiri bịa zome ọfụma, eju apụta, ma isi ha okpuru apụọ ya n'ahụ. Ha bịa refụtama. Mgbe ahụ ka anyị na-aga achọ eju. N'ebe m toro, ebe a mụrụ m, na Mbaise, ahịa azụ Mbaise, obodo Amannọ, anyị na-aga eji ọwa n'abalị mgbe udu mmiri pụtara. Enwere ebe n'ụlọ anyị nwere olulu. Ebe anyị na-akpọ olulu, anyị nwere plantain, ogede, anyị nwere unene. Ebe ahụ kwa ka anyị na-elufu ihe dị deti, ihe niile anyị chọrọ ilufu, na-awụdị nylon, na-awụdị akwa, ihe na-ere ere, ihe nwere ike ire ere. Ebe ahụ ka anyị na-elufie, anyị na-awụ mmiri ebe ahụ. Mgbe ọbụla mmiri bidoro zome, ebe ahụ ka anyị na-eji ọwa ga chọọ eju n'abalị, gaa hụ eju arịfụtamacha. Anyị na-aga ọhịa eju. Mgbe ahụ eju afụta, mgbe oge udu mmiri, mgbe ahụ ka anyị na-eji ọwa gaa chọọ eju n'abalị maọbụ n'isi ụtụtụ. Chi bọọla, ihe pụta, eju ala, ha rịbachakwa ọzọ. Ma n'abalị pụta, ha rịpụta. Ịghọtala ya? Ị ga-achọ eju. Ị gaala chọọ eju mbụ? Agara m ya ọfụma mgbe m ka na-eto eto n'ebe ụlọ anyị. Ndị be anyị, ngwanụ, ama m na ụfọdụ ndị mmadụ amaghị nke a, mana akọwara m gị taa oge eju, mgbe eju na-apụta na mgbe ọ na-ala. Mgbe o kpuru isi, ndị oyibo na-akpụ ya hibernation. Ngwanụ, nwee n'ụbọchị ọma taa.